nne mmiri ezo hai legodu ka obodo nke dị nne kedu ebe ị nọ ya double hai ịkwa ka obodo dị nne omilo kunu na omilo ka eji mana ana nkịtị dị ya ka omilo ịkwa ka ebe niile na ha power my followers ga-adị curious kedu ka ụmụazị ga-esi bịa nwa island kedu ka couple ya enwe family visa or work visa or VV or tourist or only school kedu program mmadụ ga-esi bata nwa island na for me I got married 2016 January 3rd my visa put July that's anom Nigeria nyem that's joint spouse na July December. I got married 2016 January 3rd. My visa put July. I joined him October 20th 2016. So Moabia through him young when we go Lubon when no potam Biazia here. He got go no 3 years with passport. Then after 3 years Abia, he went a passport. Yes. Hi. Where my passport. So, you know, I want one day more now have last year. Dear boy pharmacist back home. I want tell all webia. On I bet obviously 1 year after we no more join I. Then my younger sister that joined us. I want an admission here. I will lose their documents facilitate earlier. Dear, wow, when I join. I'm busy here. Then the other of my younger sister that came, that one, Bokwa, or Kadifana, where on Aluna Hospital, on the physiotherapist. So she got a job and came over here. Then Onobanya as a physiotherapist, we went all. Sure. My sister was physiotherapist. My sister all that place. What a physiotherapist? Why not? I'll give her the link. Power. My sister was physiotherapist. Kamadi here. Obula school or poor school fees. School fees is very expensive. Egone. Well, from Obuna and Abi 3 degree. Okay, fees is called 9,000 or 10,000 euro. Where be a student bond? When you bond, you get student bond. Student bond that we go. I'm no student bond. Steady. Bond when my sister came, bond because 6,000 either 6 or 7,000 euro. He got me here. Ibiazi wolo. So Ibiazi wolo you and you know, it be a true school be the easiest way. Then it be as spouse be the easiest way. Then many people know UK. Even a sister UK with problem or COS. Many of them be here seek asylum. Cheli in the UK. But Ireland, Lizia Duro. And they had driver was a man, Idia dry again alone. Hi! Aduro the man Ireland. Idia drew here. Once another tagina drew, Igana alone. Opposing Bonne made the drew. According to my husband, number happy, Idia drew at alone. But now, Ilia drew he Igana alone. Okay, they were being an no, it's. Like ibata weba life di UK mana ibata helalo ma gwa gizu onwere agent ga sigi weta ego ka emelu ga island visa baba poso o helalo onwere agent na eme anything me bia through school e bia through spouse or the abudigi won nwunye gi kpota gi me bia through spouse e nweta olu bia onwe one company Johnson and Johnson my electrician so and I went you go online just Google you got full link you got full contacts you apply and all
documents gị dị legit, a ga-ewe gị n'ụlọ enye gị visa bịaba. So Ireland dị ma mma. It's very good. So all the possible mmadụ nweta ọlụ from outside Ireland bata Ireland. Abụ m witness, my sister. If na ọkwa nwanne di m nkịta nke na na-abịa igu school. Nwanne di m nke na-abịakwa ịgụ akwụkwọ ya, nwunye nwanne ya, nwunye nwa nwanne ya. Nwekwa nke bịagokwa anọ. You know, it's Operation carry ị na-ekwu the whole family ka ichi relocate the whole family. No, etu ahụ bụ opportunity bịa. The only thing na-eme ha bụ ha bịa ha n'ọbe m enwere m ụlọ. M na-enye ha nri. Onye ọbụla chọzie nwunye ya. Ịghọta ịbịa you are welcome ma kpọbata gị. At least you hold a roof on your head. You na-eli nri. Then ịchọzie nwunye gị. Gbabazie mbọ ihe dị na ya. Ụmụnne di m nwe nke na-abịakwa na. You know, bịa ị ga-enwe a place to stay, nwee nri. Ịchọbazie nwunye gị ga-achọta. Ịnụ ọrụ ndị oke chọrọ ụlọ. The only thing a ga-eme bụ inye gị that foundation enweta ya ikapasị. That's it. No, thank you so much. Power. Etu you know now. Ime give ikwesi mme na your family. Sure. You go your people light. Onye na-abịazi ya na-efe isi ibie and onye bịakwa with partner ịkpọtakwa ndị ọzọ. Why our people ji emerikele obodo oyibo difficult? Ka anyị lapụgodu other people, family godu n'onwe be. Why family adịghị enyere onwe be aka mbupụte most of their siblings? Like mụnwa bịa here nyere ụmụnne m aka. Ụmụnne dị m ntu ahụ. Kedu ife ọzọ? Onye bi onye n'ibi aka. Ifugo ụzọ nye ndị ọzọ anya. Nye ndị ọzọ ka fafa ụzọ. That's the thing. Power. The more you may responsibilities are not doing less. Even a bono, mother told me no fuzo. Responsibility are delicate less. Obodo so giga ni ebuzi everything. That's the truth. When no some ebe ama m ka ọ dị, mana nke ụmụnne m bịa go join na o set onye ọbụla eweta. Emezuo ya ebido. Ọ bụzi nke sọsọ. Ọ bụzi sọsọ ihe. Ụmụ nwanne di ya na-egbugotekwe, ụmụ nwanne ya na-egbugotekwe. Onye ka na-agwa gị one eldest brother adị ọkpala ya, nwunye nwa ya na ha abịa. Power. Nwunye ya na-abịa. And obodo chịkọrọ ọnụ, obodo amaka. Onwe mgbe first time, onwe somebody mụ na ya na-ekwu okwu na Ireland. That lady nwekwa ike ịnọ ya, mụ na ya just the lady osim no Ireland also no 2 years got well or 3 decades. No, this small girl. This girl. General no kid osim no the 1 year. Which no Ireland no on maybe medical. Well or 3 decades. Because I'm going to I belong to my husband now. So you open and then with all money. And my parents at least they're okay. Open a man go there, mommy and me go buy. Power. Okay, all the things can face now, all be. But official, better go put enough. Una mete enough. Una dova give noka. Not for you. If I don't know, I love that. Like one man who pull about Kudo say, or you be in Anyaki, maybe fenders. Almost some of my colleagues and all when they now about 2026. Now, correct. One can now buy motor market high and die. And one can now buy 2026. Yeah. One can now buy from 2026. On your media blue peer, but every month another we can have 600 or 700 euro in account. Na pay only. So I come and check. Open on 2020 or 2021 ke gomlu. JJ Bulia. You go? Your celebellum akana alu. My what? Your celebellum. Thank you for celebellum. Imali your celebellum.
your factory robe aka na alụ ọrụ. Nke factory rope rubbish. Part of your brain, part of your retentive memory or can functional. Why not? Why not? That means your celebellum can allow you. Chetism. Why celebrating? Celebellum, where celebellum. Jesus. It don't have what here. It don't have. It don't have what here. Guys, beach. secondary school, Jelly, on a man like what even now, boy, celebellum. Celebellum. A factory robe, take a mood to you can do go to my followers. Guys, I'm a what even now, a factory robe, celebellum, or blancat, medulla, blancata. Apatamia, how do I perform? Guys, how do I perform? Celebellum. How do I perform? Power. I'm nankacha iwe I'm nanka iwe mala akwala because during that time I didn't know exam mo wa kunne onye obula na enyom ana ne mo wa kunne ne ne Noka lapia ka lapia ibe menu lo okay nne onwe yo ọzọ nche eju na onwe ye nche eju nwa onye mụrụ nwa na island ego ne ka na-akwụ nwa na island I go mom nkịta ihe a na-enye ha every month ofu onye 140 euro child benefit every month. I got an account yesterday 140 each. 140. 140 euros, yes. Ego be di cheap. What on a child benefit ever? What like law ha tinye kita ndị na earn less a na-akwụzi ụmụ ha higher mana ndị na earn less ghọtago anyị nwa na-alụ n'ọlụ m na-alụ di m na-alụ so anyị anọghọ na nke anyị enye anyị ịma ihe dị n'obodo a bụ ndị anaghị alụ ọlụ a na-anata anyị tax a na-enye ha ihe a na-edi this their social benefit but I will advise onye ọbụla bịara ya ịlụ ọlụ o nwere ihe bụ social bụ peanut. Social peanut. Onye lile asylum a na-akwụ ya ụgwọ na island a na-akwụ ya ụgwọ enwe provision. Awa ihe a na-enye ha every week enweghị isi mana kịtaz ha alụbago ọlụ ihe iji ha na-enye gị ị na-alụ ọlụ ị nọ oke ịbata gị alụba ọlụ young girl nọ here na-alụ ọlụ ị na-alụ ọlụ ọfụma every month iji 35. Hi every month iji 35. Power. Na-alụ ọlụ ọfụma every month iji 35. Ị na-ebido kwa onwere ka imecha expenses ka igbo na-edobe na 2000. Expenses. No, not the expensive here now. 3-bedroom house here now na 2005 to 8. Yes. But no the like advice in the onye ọbụla ịbata here once you stabilize plan a golu mortgage obe after 3 years ịba in on a fixed rate after 3 years on a drop mgbe a drop they drop what to 700 600. You check your no double 3-bedroom equal double 4-bedroom equal. You go no 3-bedroom. Eba. Nah, 360 400,000. Nyaka gina digi na akwụ, nyaka unu na akwụ. Yeah, no one again. Hey! 350. Power! Ego na go up to naira. Isi na-abakọrọ na ịgbake kịta. Guys, Bakogodu na ego na 300. Guys, enwem people the intelligent now. Bakogodu 300,000 euro na naira. 300 epeka. What one here what 300 kita? 400,000 euro. Yeah. Bakogodu 400,000 euro. No bụ a million euro kita. Yes. A million euro. Yes. A friend go do no 800,000 euro ya na ti. A friend, that guy kedebe ono or you ga like or kano psychia. Yeah. Audio okay. Hey! Collection of 50 million. Kedindi na dive na my comment section.
My people, man, these people are man mathematics. Going to know 50 million naira. 680 billion. 680 billion power. No, 680 billion. Relax. Maybe Wala melu perfume. Ne wala from today goes in a perfume. Wala melu perfume ne no nezbo obodo. ya pụtakwa ịpụta n'ụzọ ndị mmadụ ka ihe a ya ekwuzi. Need igbo I had to the money. Ne, thank you so much for coming my life. I really appreciate you. Guys, follow no Memilicious. Memilicious. We in a create something. We in a create apart from all in all. We make social media. In a enwere YouTube page. In YouTube. Yeah, name some. Na-enye ndị mmadụ update ebe nọ na ebe na maka one of the best country nọ. But ọwụ na nna obodo a mana ebe ọ bụ na nga mma na-egosite m ebe ndị mmadụ na-ala n'ụlọ na-anyụ nsị na-anyụ amịlị. Onwe mgbe ha drag na social media kọcha m mgbazi ọsọ 2019 ha nwere n'aka ndị ndanye na Facebook ha emechaa m ihe ha na-eme A drag you online. Igbo ọsọ. A drag eme nwa ke ebi ekwuzi. It was unfortunate na mbanye n'aka ha kwa ihe nje comment ya. Ewewolu andom na dim ka nji eme profile. Akọpili picture I post to. Ha kpọrọ m onye ori onwe ha akpọ m. Mo dim ki onwe ha akpọ ha. Since achukwuzie m. Ozgo. The last year no access na mma apụta. Ozgo. That trauma ka dey na log je therapy na. Thank you so much. Therapy Thank you so much for coming. I really appreciate you. Which money? Thank you. All right. Ladies and gentlemen, thank you so much. How drag you therapy? Oh, yeah, therapy. 20 years therapy.